So ndị be anyị ifugo n'ebe anyị dị nọ anyị nọ na anyị na-eme picnic na Vienna Austria. Ịghọtago? So onwe my brother dị nọ na-akụ here, so achọrọ m ka m jụọ ya obere ajụjụ. Anyị na-enwere anwụrụ. Abi? Gwamana ikusa anyị. So nwanne, gwana anyị apa gị na. Okay, afa m bụ Simon Igobike. Abụ m onye Anambra, Moyi local government. Okay. Ọkụzụ. Okay. Kedu ihe a na-etu gị? Ihe a na-etu gị aka nkụ. Arụsị ọkụzụ. Ibe ọgada ma ndị mmadụ ji Simon Ọkụzụ amalụ m na obodo ebe a n'Ọstria ebe anyị nọ. Mana ọ bụrụ na be anyị enwere afa a na-etu na-achọrọ ịgabazi ebe anyị kọwara gị ka ọ Ọnịcha ka ego skuul. Mgbe eje skuul n'Enugu jekwa na be anyị n'Ọkụzụ. Okay. Secondary school. Okay. So kedu ihe ị nwere ike ikwu maka etu akịta anyị si wee nọkọ kedu uru ọ bara anakọta ụmụnne abịakọsị ọnụ nọkọsị asị na-eme picnic? Nzokwe nna ọ maka uru ọ bara ka nkụ maka na ịma na obodo a bụ Ọstria dịka nwere nwanne m nwoke mụ na ya ebi na ebe a na-akpọ 22 districts. So o nwere nwanne m nwoke mụ na ya bi. So mụ amọdụ n'obi ebe a for almost ka m kpọọ ya mụ ya 5 years. You know, so ka one day mụ na na-apụzi ka m si apụ mfụchazidịarị ya na ọsaịdị ya ka m bi. Nsị ya na m beside us nke ihe ọ chọta side ya because onye anyị na-akabe full side ya na m adịghị ihe ọ achọta na side. Nsị mba na ya bikọ side ya. Nsị nzo nze mụ nwekwa idea na ibi side ya na mụ bụ ebe a for almost 8 to 10 years now. Enwe m idea na onwe ebe anyị bi ebe sị mba ọ nọtegokwa aka ya bi almost 5 years now ya. So nzokwu mụ nwere idea. So ihe njakọ aka bụ na ihe ndị ekwuru okwu a ihe ndị debe side ya maka na ọ bụ na mbụ na ya afọ ma ọ bụ na mbụ na ya na obiro na mụ ya na ma pụtara fụ ya ebe ọ na-aga mgbe amadị n'obi side ma and ụlọ ebe anyị gbakọ na-bakwa bụ dịka etu anyị so agba nnọkọ anyị na-afụkọrịta ọnwa because ọ na-esi ike anyị ifụkọrịta because ihe a bụ obodo oyibo onye bụ ụtụtụ onye amapụ jebe ọrụ so etu anyị so anọkọrịta na ọ maka anyị na-afụkọrịta ọnwa and oyi tụba nwa ọzọ onye ga-afụ ịmazi wee na ọbọzụ ụlọ mmụọ gwazi nke ahụ so ọ maka etu anyị nọ nnọkọ ya jụkọ ọra jụọ ese ndị onye na-afụbe mbụ nke fụkwa ya jụọ ya maka ndị bịa ọjụọ gị maka ndị be gị so ọ maka ọ ma ezigbo mma. Okay, ịbịa chekie na anyị nọ obodo oyibo mana o nwere ndị be anyị nọkwa ihe dịka Lagos, ha nọ Port Harcourt, ha nọ Enugu, ha nọ Ọnịcha mana ha nọkọta mee picnic like this etu anyị si mee picnic anyị nọkọsị ọnụ kpọrọ ụmụ anyị wee bịa. Kelu advice ị nwere ike inye ha? Ntị ka nye ha advice be anyị na obodo na ebe anyị n'obe obodo oyibo abụrụ ofu nke izi bụ ọ dị mma ha nọkọta akpọrọ ụmụ ha jee somewhere. Ọ bụgoro meeting ndị obodo ha ụmụaka na-afụkọta ibe ha mana be anyị ọnọdụ be anyị kịta adịsịrọ mma ife ka bịa bịa tinye ya na afịa ọnọkọta sị na-atụ ndị mmadụ ndị nke sekuriti adịrọ ọgodosis onye ọbụla mụziala anya na jụrụ ajụrụ ọ nwere onye chekie ikpọ ndị biya je anọkọta sị n'ofe akụba akụkọ karịa mana ya nọ n'ọlụ na biya ya n'ebe ọ nọ ya na ọ bụ na ofu restọrantị ya na ndị biya je nwere anwụrị mana ọ dị mma ma ọ bụ na anyị organize ụdị ihe a na be anyị bikos ifugoni ka anyị so anọrọ ebe a na ụmụaka na-akpọri owu onye ọbụla na-enwere anwụrị alụwa ihe dịka paakị ya nke izi bụkwu na Anambra side anyị mụ ama na onwe ihe dịka ụdị nnukwu paakị ya ọ bụrụ na ọ dịrọ mana gọọmenti imi ọ dị etu a ụmụaka bịa na-akpọri owu onye ọbụla na-afụkọrịta ibi ya ụdị a dịka taa bụ Satọde. Ọ bụgo na alụrụ ya outside the city sef ọ dị oke ịma ihe ndị ekwu so ọ dị oke mana ọ dịrọ onye ọbụla bụ ego ifugodo ụdị a na be anyị ifu ndị ji ego na so ọ dị mkpa ihe nna my advice bụ si
go me organize ụdị ihe dị etu a na be anyị ka enwe ebe ụmụaka na-eje akpụli owu nwere anwụrị ndị okenye nne na nna na-afụkọta ibe ha nwekwa anwụrị na-ajụ ọra mana another thing bụ na ụdị ebe a dịgodo na be anyị ihe afụkwa ndị ga-eje ebe ahụ na-anyụ nsị na-anyụ mamịrị ma ọ bụ na-ekpofu dustbin nke a ọ dịziri ihe gbasaziri gọọmenti na ndị na-echekwa obodo so ọ bụ na ha mara ụdị ọ bụ na igbu ya dịka igbu ya fensị asị agba ya fensị ihe mbọsị dịka etu a wikend akwụ ya onye ọbụla abata ọ bụrụ nke a na-abata na ego ịma debe anyị ọzụzụ bụ agba ya fensị geeti ahụ esi abata asị gị na ihe na-akwụ 10 naira ma ihe na-akwụ 100 naira ma ihe na-akwụ 200 naira so ọ bụ na ọ dịka wikend etu a agba ya nya for everybody and enwee ndị sekuriti na-agagharị na-enegharịsị anya bikos yarapịa nwe ndị eje ebe a na-ete ihe ọsịse ma na-eme ụmụ ihe ndị agbụrụ eje take over ịghọta ihe ndị so enwe sekuriti ya na-aga ede ya ndị chọrọ na ihe niile na-aga nke ọma ka esi achọpụta na okay kedu ihe nwere ike ikwu maka ihe a na-eme na Sokoto na this girl ndị because na-asị na nwere ihe o kwuru maka religion a wee gbuo the girl na the main road gbaa the girl ọkụ afọ m ihe a na ọ dịka na YouTube yesterday ka m fụ ya na eti nwute nwere nne ihe m nwere ike ikwu ma gbasara ya bụ ndị onye na-egbu mmadụ because na okwuru okwu maọbụ na ọsịrị okwuru kwujọọ omenala gị maọbụ kwujọọ ka isi eme maọbụ kwujọọ religion gị ị na-egbu ya maka gịnịzi and asị na ndị gburu ha bụ ndị ya na ya na-agụkọ akwụkwọ classmate ya na so ka iwe afụzie na ụdị ebe enwe ihe ndị surprise na the girl bụ onye Hausa the girl abụọdụ onye East thank you mana ọ dị ka onye Hausa onye Hausa Christian so ihe amatakwa amata bụ asị gụba ama asị kwube asị gbakọba ihe ụmụ ihe religion a ndị kwujogo ibe ha ịmago mgbe ndị na-abụ Kristian kwujugo ndị bụ Kristian ekwuchakwa ya etu a ndị Kristian asị ka ọ dịbara Chukwu Chukwu na-agba ọgụ amamighọta na-ekwu so ụdị a bụ ọ bụrụ ịma na ị na-akpali Chukwu na ndị obi gị dị ọcha na obi gị nwere ihe ọbụla ị na-eme gbasara ihe ọbụla iburu mmadụ n'obi n'ịma ihe ị na-eme ihe a dịbara Chineke ya nụọ ọgụ anwa mana nke nwere ije jọs were ya bụ iwu tinyezie n'aka gị gbube mmadụ sube mmadụ ọkụ and the Bible na Quran say you shall not kill or shed blood. You shall not kill a life that cannot take a life that you never created, that you don't create. Thank you. Can you imagine? So ọdịrọ mma ofu akwa ka gị na ofu classmate ya nwa and ndị agbulie ije nwa ije egbulie ị na-egbu ya na maka na o kwuru okwu nwata ibe gị asị na demokrasi ka anyị nọ na ya so o nwere free ikwu okwu kwuo ihe ọbụla ya na ime demokrasi anyị nụrụ autokrasi so etu o si ekwu ya esi oke o Chineke nekwa ihe okwu gbasara gị nụọ ọgwụ ahụ adịele gị nekwa ihe n'ịmago nekwa na ihe onye akwụ ma ọ na ihe okwu dị mma ma ọ na ihe okwu dị njọ nụọ dị ọgụ ọ bụrụ nke iji jee were ya bụ iwu tinye n'aka gị tubi ya ọkụ another thing bụ na Atiku tweet ya post condemn ya ndị Hausa wee chibie warning na ha ma atụli ya vote na ọ bụ na o delete ho that tweet Atiku wee je delete the tweet o tweet anọkwa m okay ndị Hausa si na ọ ya delete tweet ahụ ihe ọ dị na tweet ọ dị ka ihe ọ dị ọ condemn that killing ọ condemn ihe ya bụ ndị gburu mma exactly ha wee chibie warning si ya na ọ bụla etu a no lose go 1 million votes ịna-akụsi ike keto nsị na-akọsi ike nọ ihe eziokwu ka m na-agwa gị I say no lose go 1 million vote no lose go 1 million vote for this tweet nnama wee je delete here which means na presidential ambition ya had more important carry the shedding of innocent blood
Innocent life. Ọ bụ nchọ itinye. So maka na n'obi gị Atiku na n'ime obi ọ ma na ihe ndị a na-adị njọ. Mana duto na onwe ọnọdụ ma ọ bụ na onwe ọkwa ọ na-azọ nnukwu ọkwa gbasara dị n'obodo anyị bụ the highest ọkwa presidential seat ọ na-azọ. Ọ ya kpata o ju je delete ya. So nwere ya concern gị that woman feeling on nwere ya ka organism. Ọ dị ihe aka ya aga ọ bụ na itwit ya asị gị delete isi mba. Ekwuru dị a. Ikwesị inwe ebe belong. Ma ndị South, ma ndị East, ma ndị North, ma ndị West. Asị na onye na-ekwu n'eziokwu ihe na onye ekwu na ihe okwu na maka na adị n'okwu na ihe okwu. Eziokwu. Na ọ bụrụ maka na asị gị ngwa ọ bụ na delete ya iluzo 1 million vote iji delete ya. So ya bụ na ihe na-abịa bụ ka ọ dịrị onye ọbụla na mma ka ichekwaba obodo, chekwaba ụmụ, chekwaba nna, chekwaba nne, chekwaba onye ọbụla dịchọ na life dị well secured. So na ọ dịrọ gị n'obi na ị na-achọ bụ nye bụ nnukwu ọkwa bụ presidential seat onye ka ị na-achọ ya bụ ihe dị gị n'obi. So na ọ kwesịrị ya ime ụdị ọmụma ọ kwesịrị ịkwụ ebe ọkụ. Anyị nwabụzi ndị be anyị ndị Naijiria akwụnyere ya n'azụ si na onye maara ihe ọ na-eme, maara ihe okwu, maara ihe dị mma, maara ihe dị njọ. Etu o si wee dịrị ite o gosiri na ọ bụ president of ụbọchị ọdịnaya Nigeria. Ọdịnaya dị whole country. Onye ọbụla na uche ya, onye asị na uche bụ akpa ịghara nke gị na-aga. So otu o si ekwu anya ngịwa bụkwa magoro ihe mere ebere ịpụta ego gafere ma na onye nwere interest gị n'obi atọ. So o kwesịrị ije delete, o kwesịrị ịkwụ ebe ọkụ dịko na good leader ka ọ bụ. Okay, nke a na-asị na next president kwesịrị ịbịa from South East. Nke ihe i chere maka ndị Hausa na-ekete esi ọnwụ na ọgbasa ha na vote bụ the game of winning, the game of numbers. Na ikwesịghị ịgwa anybody enye ị ga-atụnyere na vote. Isi m uche aka mmasị ya bụ ndị Hausa achịgokwanụ rinne ma ndị West, even South achịgo. So ọ bụrụ uche aka m nsisi rapụrụ ya ndị East ka ama na ebe a ka ya bụ enyemaka ya bụ Chineke chọọ ịzọpụta ya bụ Naijiria ya esi. Na ọ bụrụ ihe niile ama m nọọ demokrasi ka anyị nọ, ama m nọọ ebu kozu asụ onye and ifu na ndị East ihe a na-emekwu na Naijiria anyị adịghịzị obi mma ka ihe si aga na adịghịzị obi mma. Ọ bụghị sọsọ ndị East, ya bụgoro ebu ndị ya bụ West, ọ bụgoro ya bụ ndị North makwa ihe a na-emezi na adị mma. So etu a fanwa ka atakụtụ ya aja ịgbata ihe na-ekwu. So etu ndị East a na-akaba enwe onye ọchịchị si na East wapụta si ọ bụ na ọsụ uche aka m si weli enye ha ka nnenekwe ndị a mmalụ na ebe a ka onye nzọpụta anwasị abịa. Because n'anya since eji nwe demokrasi a nwe ka ọchagara ebido demokrasi ka onye Igbo achịbe ọ bụrụ onye East chien. So onwe ka ọ bụ bụ nsogbu Naijiria sef. So ọ bụ so uche m aka m asị oke ngwa si were ihe a nye ndị a ka atra ikwe ha ka agba n'ozugo ọra ke agba m ka esi atụ ihe bụ inu onye asị na akụzuo amọzụ kekti atụnye bụ asị na akụzuo ọrọ iwu ana ka ọ gịnị nwa ilu ana udo achịa. So ọ ka mma na si were enye ha ka enenekwe mmanụ ebe a ka anya bụ ihe esiwadị na ba anyị tupu anyị dị na adị ụmụaka ka na onye jụọ nọọsị na ya chọrọ n'ọba anyị Naijiria n'ọfụkpọ na ụmụaka ifugo n'ihe a na-eme 15 years 13 years anọpụta sị na were enyi nwaanyị maọbụ o ji nne ya maọbụ o ji nne ya ejegwa ọgwụ eji 14 years na karị kwesịrị nọ n'ụlọ akwụkwọ na-agụ akwụkwọ. Ọ bụrụ ihe ọ na-eche bụ ịkpata ego anya dị onye ọbụla na-ego na so ọ bụ uche aka mmasị si were jigodo ofu onye East
na-apụta for the presidential seat. Maka Chineke gọziri anyị to develop akụ ịkpata akụ Chineke gọziri anyị so onye East nwere ike solve the problem of Nigeria. Ịma ebe na-eje so ọ ya ka m na-ekwu ọ bụ sucha aka mmụọ nsisi tụnekwue nele ihe anyị ndị East ka ma na-eche nnọọ pati bụ ndị ga-ewepụta somebody ịghọtago ọ bụ na ife dịka ịchụ APC nọ ha sị oke na onye a ga-nominate bụ onye ga-esi from the South East ndị PDP asịkwa na onye South East because ọ ndị ahụ ewepụtara asị ndị a ga-atụnyere vote ka ndị Hausa ndị North ga-atụnyere mana ọ bụ na onye North pụtakwa anọ sị na ya so na APC for presidential candidate ndị Hausa niile automatically ga-atụnyere ya onye ihe m na-eche etu a ga-esi wee mee the zoning ka m na-eche peacefully ma ọ bụ nọọsọ ndị South East bụ ndị pụtara nụ for voting maka na ọ dị ka onye Hausa na-apụtakwa for the Atiku bụ number one dịka ọ dị ka onye ọzọ kwasị na Taraba ka ọgịnị nwa steeti that young governor ama m ebe o si ọ dị ka na ụmụ ihe middle something ebe ọ dịdebe Niger ka ọgịnị ama mụrụ Taraba then ex Senate President Sariki na-apụtakwa so ifo na ike agwụgwọ na ndị niile dịka PDP ka ha nọkwa ya APC ka ha nọ Atiku APC ka PDP Atiku nọ PDP so ọ dịka nwoke ma Peter Obi nọkwa PDP ọkwa ya APC PDP so ọ bụ ma APC ma PDP ama m na nwere ndị ka wepụta dị akabe nominate dị so ọ bụ suche aka m ma APC o ma PDP o ya bụ si na East ka ama na ihe niile na oyi East ka o si ma ndị APC win ma ndị PDP win ama na onye si na East win ya bụ ihe onye bụ m wetagara mpilo Dalo, how are you? That's very good. This is nice. I want one for my popo. Okay, don't worry. Let me give you this one. Lady needs something after her popo. I'm sorry. Don't worry. I belong. So, I'm about now what because Mobabu na ha ga-adjust zone of that country. Etu ese enwe zoning, South East zoning, enwe Northern zoning. Ima go onye luo o take care of beer. Etu ọ dịbụ before. Ifu na udo ga-adị na Nigeria. Okay, na-akọwa dịka obodo ọbụla zone ọbụla na-develop their own economy. Okay, enwezi central dịka central devalue that central that Abuja. You got to go. Divide that power from Abuja. So what's the power Abuja enwe ka ogini? Of course. Ha ga like now stra anwa ndị Vienna na take care of ihe na-eme na Vienna. Ndị no Salzburg na take care of Befa. Na develop Befa. Ndị Linz na-eme the same. Ndị Vorarlberg na-eme the same. Like na president bụ here ka USA na-eme the same thing. Okay, so I wonder why any resources any this thing resource or resources use develop you will develop and was there something government has no idea to the center exactly instead the center in the state and now center eziokwu and ọbụna polisi Anambra steeti ga-abụ onye Anambra steeti na-asụ Igbo. Okay, ọbọzi nke isi ugwu iweta polisi to onwe ọkụ na-agba ọgbasaghị ya maka ọbịa ha ụmụnne ọbịa ha anụ Igbo ịghọtago so mana ọ bụ na onye polisi bụ onye obosi ọ marụgo ogbe niile mara language anyị na-asụ mara etu esi agwa onye Igbo okwu ifuge so ifu na ohi ana ife ni everything ana eziokwu onwe ihe na-eme na Anambra ọha emeta ọfụma ịma ebe gọvanọ bi ijekwuchiere n'ụzọ si gọvanọ ide emetekwu ya na ọ bụrụ elu ijebe Abuja because maka ọdọ possible gị nwe ebe asọrọ and president anyị si Abuja bịa gwa gị ihe na-eme na Anambra mana onye Anambra gọvanọ Anambra ya sịrị na ka anyị esi wee dozie na akpa nkata sị na ka anyị esi edozie ihe na-eme na Anambra na-edozi Enugu a na-edozi nke ha Imo a na-edozi ife obodo niile na-adị mma ha bụ ịmaga ebe competition a ga-enwe competition
bịa maka esere exactly so ihe niile anaga nke ọma exactly ọkwa ezigbo elu eziokwu ịmago onye na-achị bụ akaba mara ịchọ ịbụ prezident mana ezigbo elu dị ihe a I'm just amam praying that onye na-abata ihe a ma ụdị ihe a dị ya n'uche ọ dị ya n'uche ọ ya amagbu onwe ya maka ụdị ihe a dị onye ọbụla ewere ihe dị na bie dozie bie ama m na onwe ndị na-enwere ọgwụ ihe dị n'ime a na Chineke ji agọzie anyị mana ha nwere ihe ọzọ a na-eproduce ndị nọt na-eproduce nri wee dịka obodo a na-nwere ihe ana ha nwere ma simenti patas ka ha ji na-eri ibe ọfụma ka ha ji ere ụwa niile aka ndị na-abatabe ha aka exactly so since you be here nwoke ebe ịpụtara esi n'ebe a ka a na-amị mma n'ebe a ka a na-egwu gold n'onwe ebe egwutere gold ọsọ snow ka a na-ekpo here so na ana Yoruba ha nwụkwara so many things ha na-eproduce obodo ọbụla nwere ihe ha na-eproduce ihe ọzọkwa na-atụnye bụ ndị a gbagotesigo na mesigo okenye na-achị anyị ọ bụ uche aka m sị ama na-arụpụta onye ka dị young a young person uche kpakọrọ ọnụ anyị maara ihe na-eme anyị ndị a na-efu na-agbagosigo age abịa nwekwara uche ahụ eju analog mind ahụ na-achịkwa anyị na-aga n'ọzọ ewu oge ahụ enwere ihe ọzọ after your own life after your own future ya na-eche ọbụ ka ego ahụ ka ọ na-abata ha na akaụntụ ha na-eri so uche aka m anyị bụ YouTube ndị Naijiria ya sị nke a kwefu ọchịchị nke a presidential race a anyị jiri aka anyị rụpụta ofu youth ya edu anyị ma nsogbu bụkwa na ọ bụ na ebunye ha ofu akpa rice maọbụ enye ha 3,000 naira ha ele vootu ha ebe a ka nsogbu dị anyị adịghị ekwu ofu obi anya the youth of Nigeria adịghị ekwu ofu obi ikwuchasị ka ewekọta ka atụnyere onye a oge rụkwa ifekwa ndị ya ele vootu ha 3,000 naira were ego jee ṅụrụ anwụrụ eziokwu so ifu na a na-asị kịta na problem anyị bụ the leaders problem anyị bụkwa the youth maka the youth ya agbakọta ọnụ wepụ leaders weta onye ga-achị anyị and onye ahụ ga-achị anyị ga na-anụ ihe anyị na-agwa ya ife obodo adị mma ọ bụrụ na youth of Nigeria jikọta ọnụ so na anyị chọrọ ka obodo adị mma like etu esi mee EndSARS ha ji wee one mind abịa the whole youth of Nigeria jikọta aka ọnụ say this is our national speaker and this is what we agree in one thing na onye aka anyị chọrọ ka ọ chara anyị onye ọ na jee regista BBC gị na onye anyị ga-atụnyere anyị amere vootu anyị ife niile a na-ekwu ana all these old cargo soap na ha nọ nọchiri achụsịa ha ncha niile mana the youth achọrọ ịmanụ ọ bụ okwu maka youth achọrọ ịmanụ ịmago dịka mụ ihe tribalism onye Yoruba amakwụrụla onye mana anyị nwere the same problem na Nigeria jụchara onye ọbụla common problem ka anyị nwere ọka ọ bụrụ onye Yoruba onye Yoruba ka ewepụta from Yoruba ka esi ewepụta youth and anyị nwere common enemy ịma ya weweta ebe na-eje so ya bụkwa ihe na-ekwe anyị nsogbu so anyị eburu ụzọ solve that problem nke onye a bụ onye ebe a onye bụ onye ebe a ma ọ bụrụ anyị chọrọ ka obodo anyị gaa n'ihu n'ime obodo anyị ahụ o nwere ndị nwere obi mmadụ niile ọ bụrụ sọsọ obi na ya bụ onye Yoruba maọbụ na ọ bụ onye Igbo maọbụ na ọ bụ onye Hausa maọbụ na ya bụ onye South South maọbụ ya bụ onye Benue maọbụ ọ bụ onye Middle Belt maọbụ ọ bụ onye Kanuri onye Sokoto ọ bụ onye nwere obi mmadụ niile ihe ọ na-eche bụ ihe gbasara onye ọbụla mgbe ịbụ onye Hausa maọbụ onye Igbo maọbụ onye Yoruba maọbụ onye mana ọ dị ndị ha ada last ada last mana ịma oge ihe ọbụla lue ome ọzọkwu na onwe ihe na last mana Chineke si ya n'ọdụ ifu na onye nwa last kweta ka esi dozi Ghana sọsọ ofu onye bụ onye pụta dozie Ghana
so Chineke si ya oge elugo efu ya wa last year himself chekwa ọzọ anaghị ekwe ya chukwu nke tosef so mana ọ bụ problem onye ọsọ ya onye Yoruba ya ka onye Igbo ya chịkọ onye nke so ụmụ ihe niile abịazi onwezi akụkọ ozi ọnụ ọ bụrụ na o mechakwa Orlando to that zone na-agwa gị na izonu ha na-asị ndị Hausa develop obe gị, ndị Igbo develop obe gị, ndị Yoruba develop obe gị, tribalism ana onye rụzi ofe esi ebie anyị ka abụkwa one and onye asịchagodo ibi na Anambra onweghị onye ga-achị ya, onye Igbo chi ibi n'Ugwu Hausa onweghị onye ga-achị ya, ị ga-ebi ebe mana gọọmenti ọbụla dozie ebe gị ifu na nsogbu niile a na-arụ ilo na-arụ briji na-arụ corruption the amount of money a na-ebupu from the central ọnya mere ndị central ji wee ka hold to that central mana ofu onye ebe anụ ka esi eri ego na ebe a ka esi eri ego maka eme zonin each gọvanọ ọbụla rie ego ụmụnna ya ejide ya yisie ya trauza anyị ma language anyị ma ebe obi o mechakwa ọma agbapụ nwụ n'obodo maka anyị ma be nne ya ibunu ndị ụmụnne ya ma mbọsị amụrụ ya ịghọtago so ọmụghị ebe ọ na-agbaje ịghọtago maka imebi ebe gị ị ga-agbapụ jebiri ibe onye ọzọ mana Naijiria nọ ka is no man's land ọ bụ na ịbụ president iricha ego i disappear ga-ewepụta ofu onye ga-asị na ihe anyị ga-eme and ọma esiki for apology o mee ya ozugbo okwu ana ndị ọzọ onye na-ekwugodi a na-ekristize godi ya na-asị ya na ihe ọ na-eme mana ndekwa anya na ogo dị spiritual distinct race a na-aga n'ihu na ọ nwere okwudo ofu onye yut mfugo kagoni ọ bụgo na oge ndepụta anyị ọ bụrụ ihe siri ike Choworo ya mana ịma na Naijiria ya bụ anụ na jọsọ APC before ọ dịka kaadị mgbe ọ bụrụ kaadị ka na-akpọ APC before enye gị okay that is certificate of to contest 100 million kedu yutu mmadụ so mụrụ nwee ndị nwere ya na baa nwekwasị ya exactly ndị nwere ọya wel na-achọ ịkwụ ụkwụ ọzọ exactly and ha mụmachi ya na 100 million ka youth ghara ime ya afford the governor na general contest to young bụ Yaya Bello na bụ Yaya Bello mana trust on that man ịgwa gị a na-asị na mmadụ ndị kwugharị ya maka bias adọchọ nọ ya apụta ke okwu pati ọ nọkwa APC adọchọ nọ ya apụta as APC candidate nominate I don't think so they take it serious mụ amụrụ because o nwere ndị nwere ego ya eje sụnyesi aka n'okpuru before na contest a ga-amụ onye bụ na ị ga-abụ onye ama ama Yaya Bello mmadụ na-emakwana ya ọ ndị politicians ndị mmụọ ya mmadụ onye na Anambra steeti ma ya mmụ ihe godfather akwụ ya n'azụ ndị asụbazi ọhịa before efu ndị mmadụ ahụ apụta ọnọ nke efu Tinubu na ya ụmụ ihe Peter Obi ndị a niile yi na abụ na Abunias nwesịrị ezigbo ego mana Tinubu should go and rest ndị ọgbọ ya nọ n'obodo a nọcha penshọn eziokwu ọgbọ ya nọ n'obodo a nọ penshọn since ụwa na-eri ego penshọn na-agụ newspaper na-aṅụ tii ụtụtụ nyenwa nwoke a na-adọgasị na ya chọrọ ịbụ president of Nigeria ọmapị WhatsApp Tinubu ọmapị WhatsApp ụwa bụ nke na-akpọ ya ọ na-ayọchie eziokwu onye a na-abụ ihe na-akpazi ya ọ chọrọ ịma onye ọma bụ that seat ya president ikovid ebe asị ọ nyụrụ nsị n'ike ọ nyụrụ nsị a na-awa ya pampas mbọsị ọ bụzie president o jezie Amerịka ije meet America president ọ na-esi nsị ya na-esi ebe niile
alụmezie ya ọ bụ na Donald Trump win kwazie na America. Donald Trump just say shit man. Nigeria is full of shit hole man. Tinubu ji ezu ike dị anyị. Ịma pawa na-atọ ezigbo ụtọ. Pawa na-atọ, ọ na-egbu ka mmanya. Pawa na-egbu ka mmanya. Ọ na-atọ mana ihe na-ekwubu ọtọ nzi o kwesịrị ije ike. The man, if ọ ka aka ese shake, the man ụdị mmadụ ahụ bụ ịbịa iji wepụta youth ezigbo youth support Tinubu bụ king maker. Onye mekiri Buhari na onye nwa mere Buhari president Tinubu. Nye nwa fọmụ na APC. Ịbịa gị wepụta mmadụ onye ahụ ndogo n'isi ahụ asị na for your influence o ji ọnọ n'ebe ahụ na-emekwa ezigbo ihe nwere ike ngwa na-agwada ihe ọ na-eme amaghị ịghọta ihe na-ekwu ọ dịka asị na onye nwa na-achị mana ọ gị nwa na-achị ịghọta ihe na-ekwu mana nye wee pụtaba ọ dịghị ọzịsị ọ gbagotego chọrọ imechi onwe ya ọ gbagotego ọfụma ihe abụ agrimenti ya na Buhari mere na Buhari chicha ọha ndị agha over so agrimenti ahụ ka ya nwa ji aka n'ime ka agreement abụrụ granti na Woluele ọ dịka etu ahụ na-eso nye nwa bụ president na anyị ejekwa na akwụkwọ ụgwọ na ọgụ ya na London ochukwu na London ọ dị nọrọ n'ụlọ ị na-ekwuzi okwu aka gị a na-eche and before eme mmadụ president onye akwesị iweta health certificate ya onye akwesị iweta health result ya echeki ya ma na ahụ adịkwa the person na sef arọ n'ode na no ihe ọ na 76 ọ sị na 78 or 76 Buhari erugo Tinubu erugo 90 years the man erugo 90 mana ọ sị na ya dị 70 something the same age amanọ the same age ya na nwa Fela Kuti ọfọ ọgbọ nwa Fela Kuti eziokwu ya Fela mụrụ Tinubu na ọ sị na 76 yeah. Can you imagine? Maka enwee nwa mmanụ je na Google jeje wepụta ezigbo afọ ya because nwa ya nwaanyị ka a na-asị na ọ dịka ahụ ahụ ọ dị bụ ihe nwa ya nwaanyị dị bụ ihe nwa ya nwaanyị dị so ọ bụ na nwa gị nwaanyị dị kedu mgbe ya arọ na-edi ya na-abụzi ejima ya na-abụ ejima ya na nwa ya nwaanyị bụ ejima Buhari Tinubu is our forefathers Tinubu were our forefathers eziokwu o kwesịrị ije na pension ego ọka kegara ọ ya ericha nwunye Tinubu na-erigodu $500,000 every day ọ ma-ericha nwunye wee nwụọ ego demand ha ipụrụ nama nwe ezigbo ego eziokwu ka m na-agwa gị nama nwe ezigbo ego ọ bụ na eprobo dị man o kwesịrị ịnọ nga na eprobo dị man mmadụ ikwesị ije zuo ike ụwa all those western world any small thing ozugbo ihe nwere ike ijizi aka esi na ya resign eziokwu jezuo ike ụbọchị a ka kedu ụbọchị ọ fụzi ọ dịka pararara this guy na-eme Parara News o nwere just na-ege ọfụkọ ebe ofu onye ọcha asị nọ minista na ọ dịka na UK one of the ministers na UK they watch Pono ọ dịka wee jide resign o wee mesịkwa wepụtazie na Nigeria ebe one of the minister je na-eti one girl na-ele ụmụ ihe Pono na shop je na-eti the girl ihe eti sef ruo tata ama mara ya bụ minista ama mma that minister na-asị ndị polisi n'ebe ahụ take him na-arụkọ na-asị ya na-agba the girl ụlọ ahụ but the girl si ya ọ dịka nwaanyị ọ dịka nwa ngel dị ọna gị ka ọ na-agba okwu nke wee tinye ọrịa si ndị ya ji nwayọ ọgbakọsị awara si ya ngwa etu a ka ndị polisi so wee duru ya bụ nwa that minister na-anụbụ my childhood friend onye be anyị Uche Ojukwu onye be onye ọka eti ka ọ na-anụ wee megide this girl ife the girl nwụọ
ebunata the girl na ba nye hodi na be ha that minister mfu na video ahụ a na-eme ọ na-akụ the girl ife ya that minister ahụ for ọ na-anụ onye ọka eti onye my village my childhood friend I watch him that thing megide the girl ife megide the girl ife the minister ije n'ebe a na-ele films CCTV camera na-erekọd ya see it kịta nwa ọzọ ya nụziri the news na nwa ọzọ ya nụziri anything nothing everything at die go out so nwanne in conclusion ya maka vidio anyị etega aka in conclusion kelu ihe nwere ike tụpụrụ ọhaneze na wọchị akụkọ TV ihe nwere ike tụpụrụ ọhaneze na wọchị akụkọ TV akụkọ TV anyị na-esi na ya amụta ezigbo ihe biko achọrọ m na wọchị na akụkọ TV ma ebe ọbụla ị nọ okay akụkọ TV ozu ụwa niile mana Facebook mana Twitter mana YouTube ebe ọbụla ije ịyafe akụkọ TV ilu ebe a iklik na akụkọ TV ebupụta gị ihe gbasara akụkọ TV gị gelu so achọrọ m na watch ya na support nwanne anyị nwoke na subscribe na-eshare ka ọ na-elu onye ọbụla ntị ka onye ọbụla nwee ike gwa na-anụ ihe na-emegasị na mba ụwa niile mana obodo oyibo maka ndị na-echeki ma analysis anyị ndị na-watch karịa anyị ndị nọ Nigeria ndị nọ Nigeria na-watch anyị so unu chisi ike na-watch anyị na-afụ ife na-eme n'obodo oyibo first class ihe na-eme n'obodo oyibo ọ bụghị na-asị ịghọtago biko daalụ nụ hinne anyị kene unu nne ihe bụ obodo oyibo ya gazie ka anyị nọ ya gazielu unu na Vienna gazikwala anyị nwa bụ ndị nọ Vienna daalụ nne nwanne daalụ hinne maka your time akụkọ ọdụ ka anyị kọwazie na agetụghachi ya ejiji efo kama ọdụ nke anya ya emekwasị pati ụbọchị ọzọ maka a na-akọ etu a na-atọ asụsụ anyị na-atọkwa n'ụtọ asụsụ Igbo na-atọ ezigbo ụtọ ọ na-atọ gị ogbo onye ọcha na-asụrụ m asụsụ nwande ọ na-asụ nsị ọsụalịa Igbo ọsị m na ọ da bụ adaghị ya ga amụ Igbo ebe a na-amụ ya ọ na-abụ onye be m chi ịbara m mba nsọ ọrịa Igbo ọkụja echikwazi ọnụ item 7 I agree to Alpha Happy New Year in past 5 years. Well done.